Daalụ maka ịga n'ihu na-esonyere anyị, ngwa ka anyị gbapụ ya ọsọ n'akụkọ ndị fọdụrụ ebe a. Ọ bụkwazi oge mmerube ndị nwere isi ọma ya na ụmụ akwụkwọ ndị ụbụrụ na-aghọ nkọ na Dame Irene Okwuosa Memorial Convent dị n'Oraifite dịka Fabian and Patience Okonkwo Foundation nyere ohere agụmakwụkwọ n'efu wee nye ụmụ akwụkwọ 12 ka abụ ụmụ akwụkwọ ndị kasị wee mee nke ọma na-agba agụmakwụkwọ 2022 mụtara 2023 ebe ha gbasara ndị nke mbụ, ndị nke abụọ na ndị nke atọ. Ohere agụmakwụkwọ n'efu agbakọtara ọnụ wee karịa nde naira 3. Nke a bụzi maka ụgwọ akwụkwọ first, second na third term maka agba agụmakwụkwọ 2023 mụtaziri 2024. Ogochukwu Ọranụ ga-akọtọpụ akụkọ. Ọ bụ nnọọ oge aṅụrị maka ndị mere ọfụma na agụmakwụkwọ na ụlọ akwụkwọ Dame Irene Okwuosa Memorial Convent Oraifite, ebe Fabian na Patience Okonkwo Foundation nyere ụmụ akwụkwọ 20 nzere mmụta akwụkwọ n'efu maka agụmakwụkwọ afọ 2023 na 2024. N'oge anwa, onye guzobere ya bụ ụlọ akwụkwọ Diomeko bụ Sir Emeka Okwuosa, onye nwanne ya nwoke bụ Sir Azuka Okwuosa nọchiri anya ya n'oge anwa, kọwara na ya bụ agụmakwụkwọ n'efu nke sitere n'aka ndị ọgọ ha ndị Amichi bụ nnọọ iji wee gbaa ụmụ akwụkwọ ndị anwa mere ọfụma ume ma gwakwa ha ka ha were ya bụ agụmakwụkwọ enyere ha n'efu wee na-agawanye n'iru. Onye Executive Director nke Sir Emeka Okwuosa Foundation bụ Oriakụ Chidimma Okoye kọwara na ya bụ foundation bụ nnọọ nke kwetasịrị ike na inyere ndị mmadụ aka na ebe ọ dị na ịgụ akwụkwọ, nyere ha aka ka ha wee nwee ike ịchọpụta ihe ha ga-eme ma were ya wee bara onwe ha uru ya na obodo ha. O wee kene ya bụ onye nwe Fabian na Patience Okonkwo Foundation bụ Osi Okonkwo etu o si wee kwe nkwa na ọ ga na-eweta ya bụ agụmakwụkwọ n'efu kwa arọ. Nne ya bụ Osi Okonkwo, Lady Patience Okonkwo, onye nọchiri anya ha n'oge anwa, dụrụ ụmụ akwụkwọ anwa ọdụ ka ha na-agụsi akwụkwọ ha ike, na-asọpụrụ nne na nna ha ya na ndị nkụzi ha. N'okwu nnọọ ya, onye prịnsịpalụ nke Diomeko Dr. Joy Ndefo kwuru na ya bụ ịgụ akwụkwọ n'efu enyere ya bụ ụmụ akwụkwọ ga-eme ka ha gbasie mbọ ike na agụmakwụkwọ, mekwazi aka ndị ọzọ bụrụ ndị ga-eteta n'ụla. Ya bụ asambodo agụmakwụkwọ n'efu enyere ha bụ nke dọtara onye Anglican Bishop nke Nnewi Right Reverend Ndubisi Obi, Sir Etiaba, Prọfesọ Johnson Anene, onye jibu ọkwa Majority Leader na ụlọ omebe iwu Anambra Steeti bụ Honorable Humphrey Nsọfọ, Deputy Chairman nke okpuru ọchịchị Ekwusigo bụ Maazị Aloysius Anigbogu, ndị nne na nna ya bụ ụmụ akwụkwọ enyere ya bụ agụmakwụkwọ n'efu na ndị ọzọ. Ụfọdụ ndị enyere ya bụ agụmakwụkwọ n'efu kwupụtara nnọọ obi aṅụrị ha ma kenekwa onye wetara ya bụ agụmakwụkwọ n'efu na onye nwekwazi ụlọ akwụkwọ ha maka mbọ ha na-agba iji wee hụ na ha na-aga n'iru. Ha kwere ukwe nnọọ ma kpakwa nkata maka ezi ihe niile ya bụ ụlọ akwụkwọ nwetagoro na nwa mgbe nta eguzobere ya. Ogochukwu Ọranụ n'akụkọ ụwa ABS.